Ọkija enyi Ọkija a na-egbu achara na-eto. Ụmụnne ọmụaka na-akpọ Biafra man. Nwanne asị na egwu anaghị atụ afọ okporo ụzọ. Brọda ya apụtago. Asị ka m were ohere a were kene nwanne anyị nwoke Prince Ken eme aka anyị. Dịka a na-agbara izu nke mbụ n'Ọkija. Emeghi nne n'ọrụ ị na-arụ ndị Ọkija. Some years back, I could remember some years back, anaghị aga Ọkija aga. Mana kemgbe nwanne anyị nwoke pụtara wee were ọrụ chepụta security n'Ọkija. O meziri peace adị n'Ọkija, udo adị n'Ọkija. Despite ndị ka na-agbakwa mgba ka a gasakwa Ọkija. Mụnwa sị ka m were m ohere a were kene nwanne anyị nwoke emeghi nne emewuo na ọ dịkwa n'izi na ana m anụzi agbagbughị ahụ ekidnapụrụ ahụ ihe niile aha jụgo oyi. Mụnwa na-ekene gị na your group timu gị na ha na-arụ ọrụ ahụ n'Ọkija. Unu na-arụ ọrụ ọfụma. I'm happy. And this year many guys na-abatakwa ụlọ. Do nwanna aka anyị jisikwa ya ike na ọ dịrọkwa izi maka many guys na-abata ụlọ na-abatazi ụlọ because na-enwego peace n'Ọkija. Ekidnapụ mụnwa anaghị anụzi ya n'Ọkija. Agbagbughị mụnwa anaghị anụzi ya n'Ọkija. Ọ ya bụ na ị na-arụ ọrụ dị mma maka na onye asị ya jide ka o ji ya na ihe ọ na-eme dị mma. Prince Ken na-eme aka dịka a na-agbara izu nke mbụ n'Ọkija. Biafra man na-ekene emeghi nne and many guys na-abatakwa ụlọ this year. Do ihe ọ bụla anyị eme ka security ga-adịkwuo more tight. Wepụtara ya ka anyị na-enye gị support na anyị need security. Anyị need security na Ọkija. Ịghọtago nke ị na-eme at this time dị mma. Anyị need more effort. Ihe ọ bụla a ga-eme ka akpachisi ebe niile. Onye rahụ ụra o were anya na-abụ rahụ ụra. Ọ bụghị anyị na-arahụ ụra obi ekori ya n'elu. Mụnwa sị ka m were ohere a were kene nwanne mmadụ jisi ike. Prince Ken eme aka anyị emeghi nne na peace i wetara n'Ọkija. Ụmụnna ka m pụtakwanụ.